Ọtụtụ ọma nọ ndị ikwu, ndị ibe, ndị enyi, ụmụnne na ụmụnna, unu asaala chi. Eji m aka na niile bidoro ụra n'elu akwa ndị na-anyị dị iche iche n'ụtụtụ a na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu a, ka otuto na nsọpụrụ dịsịa Chineke ibi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazi Ikeagwu Nwamkpi Igbo kajara akaja ka unu na-anụ ya n'ụtụtụ a. Ọtụtụ mgbe ka ị na-ahụ n'ime obodo dịgasị iche iche, ụfọdụ maọbụ ọtụtụ ụmụ nwoke kwa na-ahapụ nwunye ha na-agbagharị n'ezi. Mgbagharị n'ezi ha na-agbagharị apụtaghị na onye ahụ ha na-achụso, nwaanyị ahụ ha na-achụso na ọka nwunye ha mma, maọbụ ụmụ nwaanyị ahụ ha na-achụso ka ndị nwunye ha mma. Nke ahụ abụghị eziokwu. Ịma na abịa na ọtụtụ ụmụ nwoke maọbụ ọtụtụ ụmụ nwaanyị, o nwere ihe na-anọ n'ime nwoke nke na-anọkwa n'ime nwaanyị, nke a na-akpọ gasị ha na onye a na-achụkarị ụmụ nwaanyị maọbụ onye a na-achụkarị ụmụ nwoke. Mgbe ụfọdụ asị gị nwaanyị a bụ ọnọ na di na-achọ di. Otu esi nwee ọnọ na di na-achọ di ka esi nwebe nwoke ji nwaanyị na-achọkwa nwaanyị n'ezi. Nwoke ọbụla ji nwaanyị na-achụgharị ụmụ nwaanyị n'ezi maọbụ na-achọ nwaanyị n'ezi, ọ bụ ya bụ Maazi Ikeagwu Nwamkpi maọbụkwa Chief Ikeagwu Nwamkpi. Onye ọ dị otu a na-enweghị ichekwa onwe, na-ejide nwa onwe ya aka, hapụ nwaanyị o dobere n'ụlọ bụ nwunye ya, nke dị n'ezi akara ya mma. Maazi Ikeagwu Nwamkpi ka onye ahụ. Ọtụtụ mgbe ka ị na-ahụ nwoke ọ na-agbagharị, iche na mbọ niile ọ na-agba na ọ na-eweta ya n'ụlọ ya, ọ na-eweta ya n'ụlọ ya, kama ọ ga-eweta ya n'ụlọ ya wegara ya otu nwaanyị ajadu. Maka ọtụtụ ụmụ nwoke ji nwaanyị, ụmụ nwaanyị ajadu bụ ebe ọ na-akara ha mma. Ya mere ọtụtụ ihe a ụmụ nwoke na-eme bụ ndị na-ejide nwaanyị, nwere nwaanyị n'ụlọ dịka nwunye ha lụrụ alụ, na-achụgharị ụmụ nwaanyị n'ezi. Tụmadị ụmụ nwaanyị ajadu na-emezi ụmụ nwaanyị ajadu ume ngwụ, ha na-apụ chọọ ihe n'ihi na ha tụkwasịrị obi na o nwere ụmụ nwoke na-ewetara ha ego. Nwoke ọbụla nwunye na-anaghị eju afọ na-apụ n'ezi bụ gịnị? Chief Ikeagwu Nwamkpi. Ikeagwu Nwamkpi na ya na nwunye nọchakwa, ọ naghị eju ya afọ, ọ pụwa n'ezi gakwuru ụmụ nwaanyị di ha nwụrụ anwụ. Ebe ụmụ nwaanyị di ha nwụrụ anwụ nọ bụ ebe o nwere mmasị. Ebe dị otu a ka o nwere ikikere. Ebe dị otu a ka ọ na-ezipụta na o ji wee bụrụ nwoke, ike o ji wee bụrụ nwoke. Ebe dị otu a maka na asị ebe oriri gburu nwata ka ọnụ na-egbu ya, ka ọ na-emekwa ka ọ na-ewepụta ego ya. Ego ahụ na-ewepụta na-enye ụmụ nwaanyị ajadu ahụ ọ na-agakwu, na-eme nwaanyị nke odo n'ụlọ anaghị ezu oke. N'ihi gịnị? Ego ọ ga-eji wee lekọọ nwaanyị ya, nwunye ọ lụrụ alụ, o were ya na-aga enye ụmụ nwaanyị ajadu. Ụmụ nwaanyị ajadu a na-ahụta ya na ọwụ ọgụ maọbụ ihe ọma ka ọ na-emere ha, na-ahụta ya na ọ na-akwụ ụgwọ ọ na-akwụ ha. N'ihi gịnị? N'ihi ka ha si anọkọ. Nwaanyị ajadu ihe ọ bụla ọ sọkwara gị inye nwaanyị ajadu, ọ ga-ahụta ya na ọ maka ihe a na-enye gị ka iji na-enye ya ihe na-enye ya. Ọ na-ahụta ya na ọ bụ ị na-emere ya ọgụ. Nwaanyị ajadu ị na-ahụ ọtụtụ n'ime ha, ahụghị m ebe ha na ọtụtụ n'ime ha na-akparị ụmụ nwoke na-abịakwute ha na-agwa ha okwu dị iche iche. Mana okwu niile ahụ ịhụrụ ha na-agwa ụmụ nwoke ahụ, onwe nke na-ewute ha. Ha na-emecha kwuo ha ihe, gwa ha okwu dị anya, ihe a na-eme ha na-amụ amụ na-achị iri ka onye a na-arụ aka n'ike. Mana ụmụ nwoke ịhụrụ ụmụ nwaanyị ajadu na-eme ha na-agwa okwu, ha anaghị eji okwu ahụ kpọrọ ihe, ha na-ewe ya na ọwa egwuregwu. Ma ekekwa ha ọkpọ n'isi, ha chịa dịka onye akwụkwọ isi. Enwere ike si n'elu oche daa n'ọchị na ọkpọ ekere ha n'isi. Enwe ya esikwa na onye a ọ dịka akwụkwọ na-adọ ya maọbụ ihe ndị ụmụazị na-adọ ya. N'ihi ha sị onye ọbụla gbara ịhụnanya nọ n'ime ịhụnanya na ọ na-ekpu isi, maka na ịhụnanya na onwe ekpuru isi. Nke a abụghị ikpu isi. Ọ bụ ha sị ihe na-atọ nwa ewu ụtọ, ọ bụ ebe ahụ ka ịhụrụ ọ na-aga. Ihe na-atọ nwa ewu ụtọ bụ ihe eji ejide ya. Ihe ahụ na-atọ ya ụtọ ọ na-aga kwa ụtụtụ kwa ehihie abalị. Ọ ebe ahụ, ihe ahụ ọ na-eri, ọ bụ ebe a ka eji enweta ya. Ihe ahụ enwere a na-achị si n'elu oche daa n'ala dịka onye ọma jijiji akwụkwọ ji, abụghị na ọkpọ ekere ha n'isi na-atọ ha ụtọ. Ọ bụ na onye kere ha ọkpọ n'isi ahụ bụ onye ihe nwere mmasị n'ebe ọ nọ. Ka ha lọta n'ụlọ,
ka nwaanyị edoro n'ụlọ saghepụ ọnụ wee jụọ ha ebe ka ha si abịa, ka ị maa na ụmụ nwoke ndị a waa agụ, ka ị maa na ha bụ ọdụm. O nweghị ihe nwaanyị edoro n'ụlọ na-eme na-adị ha mma. Nwaanyị edoro n'ụlọ anaghị ekwu okwu, ha ewere okwu ahụ dịka na ọ nwere ike ọ bụrụ okwu egwuregwu, mana ha na-ewe ya na ọ bụ okwu mkparị. Ha na-ewe iwe mgbe ọbụla dịka o nwere ihe nwaanyị edoro n'ụlọ mere. Nwaanyị edoro n'ụlọ enweghị ihe ọjọọ mere. Nwaanyị edoro n'ụlọ ọ bụ onye na-akpa agwa o kwesịrị ịkpa iji wee mee ka obi dị di ya mma, mana obi anaghị adị di ya mma n'ihi na di ya na-ahụta ya na ọ na-enye ya nsogbu, ahụta ya na ọ bụ ihe nọbichiri ya ụzọ ịga na-eme ihe ọ na-eme. Ọtụtụ ụmụnwaanyị na di chọpụta na di ha abụghị ndị kwesịrị ntụkwasị obi, n'ihi nke ọtụtụ n'ime ha amatachala ihe di ha na-eme, anaghị etinyezi uche na ya. Mana nwoke maọbụ di ha ahụ na-ahụta ya dịka na ọ bụ ihe ịma aka. Ma nwunye ha jụọ ha ebe ka isi, nwunye ha jụọ onye ka gị na ya na-akparịta ụka n'ekwentị, nwunye ha jụọ ya si kedu onye na-achọghị ha. Ụfọdụ ụmụ nwaanyị ewepụrụ obi ha ebe ahụ n'ihi na ha achọghị esemokwu. Ihe a maara bụ na chefu ụtụtụ ha ekene nwoke ruo na mgbe ọ ga-eri nri ha emere ya nri. O nwere ezinụlọ dị otu ahụ. Ụmụ nwoke dị otu ahụ na-ahụta nwunye ha na ụmụ nwaanyị dị otu enweghị uche, ha amaghị ihe. Otu mgbe ka anyị na-ahụ ụmụ nwoke dị otu a na-ejekwa were ọgwụ wee megharịa nwunye ha anya, ọ gaghị ama ihe a na-eme. Ọtụtụkwa ụmụ nwaanyị ajadua ndị nke obi fere azụ na-ejikwa ọgwụ wee mee ka nwunye onye ahụ ha na-ayị so ka ọ ghara ịma ihe na-eme, ka ọ ghara inye di ya nsogbu. Ọtụtụ mgbe maọbụ ụfọdụ mgbe ị ga-ahụkwa ndị nke na-egbu ụmụ nwaanyị anọ na di ka ọ ghara inwe ihe ga-anọchiri ha ụzọ. Ịgwa m sị na ọ bụ n'ihi nwaanyị di ya nwụrụ na ọ nwoke ka ọ na-achọ, nke ahụ abụghị ya, maka na ọ nwere ụfọdụ maọbụ ọtụtụ ụmụ nwaanyị di ha nwụnarị ha nwere ndị ga-asị ha ngwa bịa lụọ. Nwee ndị na-abịakwute ha maka ọlụlụ na anaghị ekwe ha sị na achọghị ịlụgharị di n'ihi na gịnị, ha achọghị nọ n'okpuru nwoke. Ihe ha chọrọ bụ onye ga na-abịa ewetara ha ego, nke onye na-abịa azụrụ ha ụmụ. Ka ha na-enwetagasị ihe ndị ihe gbasara ịga alụgharị adịghị anakwa ha egoteghị ohere n'obi. O nwere ụmụ nwaanyị dị otu ahụ. Ihe ọbụla ga-eme ka nwoke ahụ ha na ya nọ n'ezi ha na ya na-adị na mma, ka ọ dị na mma ha kwụsị, ha ga-eme ọtụtụ ihe iji wee mee ka ihe dị otu a hapụ ịdị. E nwere ụmụ nwaanyị dị otu ahụ. Nwoke ahụ na-agbagharị n'ezi na-enwe aṅụrị na ọ bụ ihe dị mma ka ya na-eme, mana ọ bụ ihe dị mma ka ọ na-eme. Iji wee maa atụ, ụfọdụ ụmụ nwoke maọbụ ọtụtụ ụmụ nwoke na-agba n'ezi anaghị echekwa onwe ha, nke bụ na onwe ihe ọbụla ha ebutere ebunye nwunye ha wee bụrụ nsogbu. Akwa dị otu adịghị mma, n'ihi na ahapụ ahụ ike nyụrụ ahụ ewere ọkpọta n'isi eburu ya. Nwoke bute ọrịa, kama ọ ga-ebunye ya ọ bụrụ ya sọsọ onwe ya arịawa ya, o butere ya nwaanyị na-enweghị ihe o mere, nwaanyị aka ya dị ọcha. Ọ bụ agwa Maazi Ikeagwu Nwamkpi maọbụ Chief Ikeagwu Nwamkpi na-akpa, na-enwe aṅụrị. Ọ na-eleka ụmụ ya, mana ụmụ onye ọzọ ka ya mma. Ụmụ onye ọzọ dị ya mkpa. Ụmụ onye ọzọ bụ ihe ọ na-ebu n'obi mgbe ọbụla, ụtụtụ, ehihie, abalị. Mana ndị nke ya wụsara agụ ha na-agụgbu ha, ha na-agba ọtọ, ha enweghị ihe oriri ha na-eri. Ọtụtụ n'ime ụmụ nwoke na-agba n'ezi ahụ bụ ndị mkpọrọ Chief Ikeagwu Nwamkpi maọbụ Maazi Ikeagwu Nwamkpi. Ụmụ ha achụpụchara ha n'ụlọ akwụkwọ, mana ụmụaka nke iko ha nwaanyị nwere na-agacha akwụkwọ. Ụfọdụ n'ime ụmụazị a na-agakwa akwụkwọ nke dị elu karịa onye na-eweta ego eji akwụ ụgwọ akwụkwọ ahụ. Eburu nwoke si na ị na-akpụ ụdị agwa si n'ime ya pụta, maka na otu ụbọchị ọ ga-efo gị n'anya, maka ofe oge n'anya asịkwara na mmadụ agwaghị gị. Onye na-aza Chief Ikeagwu Nwamkpi abụghị ezigbo aha ka ọ na-aza. Onye na-aza Maazi Ikeagwu Nwamkpi abụghị ezigbo aha ka ọ na-aza. Site ebe a pụta ka ọ dịrị gị mma. Ngwanụ ka ọ dịwa ka ọ na-adị. Ndewo, daalụnụ.